Go for rice. Don't give them 10 kobo. Eh? That man is coming to the person that gave me the paper. He said I went to the skate cover. The skate cover. Now what bongo. Oh, fam. This is bongo. Nah, yeah, well, now we will go with the Mago. Where is this? Mgbechi go pass back na give. Okay, no. Because man, kai my friend never number start. Okay, you never about that. I wanna anya made the mission and one them one by that man. Not happy. What you when I don't happy by half man. No, don't I have like that. I know where na bem. I can moon. Because na kwanyere we baz. I can because when I kiss Maria cause behind the God in the. Yes. Maria. Ona ochotanu. Ontata man yam can never. So Mgbe anyị na-eje akwụkwọ school ọ na-ebi ndị ọfụma ọ na-eje ozu ọ na-eso m ọkpọrọ m anya gaa ugbo jee aka m akpa abụọ eze ugbo eji agụ ọgbọkọ
anyị na-agbalịgwa ọ na-eme ihe ndị ọrụ anyị ka anyị mee oge a papa anyị nọ ọ na-akọ oju a na-akpọ onye kwere Mbaekwe chifu onye kwere Mbaekwe ọ nọ ndụ anyị lere abụla na-ebido udo mgbe banye ekwere lụọ nwaanyị ọzọ nwaanyị na-abụ so nwaanyị na-abụ so ha nọtacha nwa etu esi amụta ọsọ nwute m na nwanne m nwaanyị abịa mụọ na mgbe anyị mere spet anyị na-eri ihe oriri na-agbabiri ọnwụ anyị were ebe anya mmiri ka anyị kwanyere igwu ikpeazụ nke dị oge tatọ ihe anyị ji nọrọ ebe ata ekene m unu ana m akasị unu obi sikwu n'afọ ịkwa akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na egwu mana ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji ọ ga-adị gị na mma anyị fụrụ mbụ n'ụgbọ wee sị na unu zukọ eme na-asụ ndekọ unu ji na ọ ga-adị na mma n'aha Jizọs ego bọzọ ekene gị onye ka nkene Tobias aha baptizim mmadụ eme ụwa aha Igbo m onye iyi ka m ndị na ụmụ abụghị mana ikwu nne m chibe ndị be aka bụ ike ebe a akwamozu a na-eme ka mmasị ka m bịa na ya n'oru oru so kenekwanụ ndị ikwu nne m na ha agbanye so ekene gị ka isi wee gba mbọ wee bịa a na-asị ejide ka iji n'ọka adịghị na mma wee na-asị n'izu ụka eme biko gwara ọha na eze ka obi dị gị tata gwa ọha na eze ka obi dị gị tata mmanụ onweghị ọ dị m ka ya na amụrụ m ọhụụ taa ihe mere mma nwee ihe karịrị ya so ekene m gị ka ihe na ya ezinụlọ ka o mee ochie Chineke ka o mere ezinụlọ anyị ogologo ndụ na ahụ usi ike onye amụtara ya mụta ibi ya ndụ azụ ndụ mmiri atara m azụ ọnwa ọ ga-adị gị na mma ọ nwere afọ a na-eto gị eto ha na-etu m etu bụ ichie ka na-eze ndị ichie ka na-eze ọ tata wizi nọ n'afọ ekele m gị ọ ga-adị gị na mma nwanne Chineke asị na Chineke ga-ejite site na mmemme anyị bịa wee weta ihe mgbanwe na ndụ gị ife na-ekweghị nweta sinsi ị bịara waje ọ ga-emere gị n'aha Jizọs ego ụbọchị ekene gị Ọrụ karịrị ya ụlọ ala aja arụ ọrụ ụmụasị Wait first. Yes, I am. For me, ABC about
Okay, But what are now? One day working. Babo, you look up. Good boy, sir. Esse banheiro, ele gostou de botar fogo aqui. Ah, vai ficar fora, não, vai ficar. Nem que eu não vou botar no mar, tu pode botar. Vamos ir lá, né? Muito bem, Okay. Zé Pacaô. So, check. Okay. So, okay. So, check. Where's the man? Okay. Yes, sir. Yes, sir. I'm the first brother, children, school,
What should be? Thank you, sir. No. Okay, sir. No. Yeah. We are one. We are the same kindred. Eh? Okay, sir. No. And when you soon? Huh? No. Who got that now? I don't know. Because they did not get it. Okay, sir. I'm a double occasion, so all the men have been delayed somehow. I'm ready yesterday. Baby. Ọgọ ndị Mgbechi bụ ndị Ozor ewepụ ndị nụrụ adụ n'nwaanyị late Mrs. Edna Mgbechi Mbaekwe dịka omenala unu si wee dị unu bịasịrị be anyị unu si na dịka taa ka anyị nyere nwanne unu nwaanyị bụ nwunye anyị ụnyaahụ nọ ihe a ka anyị ga-eji wee bịa na be unu asị ndị ọgọ ka e wee mezuo ya emezu ya ka anyị bịara taa kịta ihe anyị unu kwuru ka anyị jiri wee bịa ka anyị ji wee bịa nke a bụ nọ nso nke na-esote ịma nke bụ ọkpara anyị na-eme aka eso wee bịa mana dịka omenala si adị na nke otu anyị si enise nwunye anyị nyaa nyewa bụ okenye ga nọ n'ụlọ ndị mmadụ abịa na eneti anyị na nke obere wee sorozi abịawa nke a bụ ewu ahụ si na ihe anyị si ka anyị jide ọ ga-ewezi ya nye unu asị ndị ọgọ ka anyị dị shọnụ na anabatago ha anyị ji wee bịa. Praise the Lord. Hallelujah. Ngwa nọ nso have to give it to praise the Lord. Ngọkọ n'ọnụ anyị bụ ndụbụ nne nwanne nwaanyị Edna ka rapụrụ anyị nke gara mụta nwa so ndị ọgọ unu abịago weta ewe bịakwa anyị na pina bịa mgbuzechi anyị na ụda nchi anyị mgbaghara maka nwanne nwaanyị hapụrụ so anyị nabatara unu ji bịa kpachara acha so unu chekwa anyị na onwe nabatakwuru ọfụma so unu eme ebe unu ji bịa chegere edunu dolekwu na isi bịa n'aha Jizọs. N'oge unu eme nwanne nwoke ekwuche nwe niile ọsọ mụ atụ nkwuo nke m anyị bịara nya unu mebere anyị mma o nwebeghị ebe anyị gara jeje abata ihe anyị vuru anyị ogosi na ọgụ anyị ru na ahụhụ ọgọ nke akwa a na-aga na akwa aka n'ụzọ mmiri ka ọwụ ọma nchi echi anyị latara be anyị ebe a na-eti ihe unu bunyere anyị bụkwara nke abịakwa ọzọ anyị nabatara unu o gosikwana nwanne ya nwaanyị na obiri ezigbo ndụ na be unu so anyị dị happy so anyị ga-adịkwa ala aga ọzọ anyị ga-adọba anyị ahụrụ maka ọnwụ ọ maka oriri na osi ha na-eme ala aka arụcha nwaanyị gba nkwụ anyị abịa zuo oke wee bịa arụ esi anyị ike unu eme thank you ka nna anyị kwuo ndị ọgọ
nwanne m nwoke ahụ ekele unu mgbe unu bịa ọ na-abịa wee sị Chukwu mee ihe wee hụ unu wee bịa ebe a n'aha ndị achị niile amaeti niile ọkpụrụ ọba niile ndị ọtụmụọta niile anyị na-asị unu ndo ihe mere unu mere anyị na-asịkwa unu nnọọ mgbe unu ga-ana ụkwụ maka unu moto unu jidere unu ga-ezigbo anara ahụike anyị nọkwa ya nọ n'ahụike ekele dịrị unu n'aha Jizọs. So, that's good design from Wiki, passing on which I am. You are one of the children of here. So, I actually make a presentation now. I can rule of Mokma. Talk more. Oh, why? We are my wife. Thank you. She said, "Oh, why are that?" You're not nice wedding. Okay. Anyway, well. Oh, yeah. Who to ask you? So. Oh, when I hear you now, so I know castles. But I sing that. Never will sauce on the weather. Oh, that, they're back. I can't wait.
Then, but I better wake you, find out where rush. So, Yakin, every year I can't get one. I can't go. Honorable on their back. Then, you do it you will see. Oh, you are back. I'm going to wear so he have 5,000 naira. But we do a good talk. Yeah? Oh, yeah, I monetize it. I'm government monetization. So I monetize the go 5,000. We have for hook. So, almost where thank you. Oh, I say, man. and glory be to God now. One on one Munyani is Munyani, I for now, fine. I over the hill this line. You got on it, I do. Oh, this is Akonoba. Because I know why. When they are working, got on no one. I am Tachapa home and have our so I want to tell you. I never get a jersey this day. They buy my father with their ever. It is a bomb. No, you could buy it. You buy it. I know why I have forever. I have fun again. I have to do the whole number. And I won't have to do I know why. How can I buy it? Okay, you know that the people also I got there, but also got there by losing good. I don't have ever none why. But I don't have why. I'm not able to my back. So, actually, Jesus. Amen. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. No, thank you. Yo, Chineke ga-agọzi na fugo na oge mo bịara na unu na anyị na nwa unu nwanyị bidoro nke ọma na anyị nwere nsogbu. So, okwu anyị na-agọzi unu na onye ọbụla dị ya. Chukwu nyere, Chukwu werekwara. Unu ọ karịa fanyụ funaro karịa unu nwa mụrụ amụ. Bika na anyị nwa anyị na ya anyị nwa nọtara ya anyị na ya biri ga-enwe pain because na o nwere okwu woman onye ibe anyị kwuru ihe ọma dị ekwe nke ji bịa n'aka were ya nọ Chukwu ma nke ka mma because since di ya rapụziri anyị nwana anyị nwoke rapụrụ anyị nche na anyị na ya gaa n'okwu ka nka na Chukwu anya di ya mana is well so Chinanye nwere ike ịta Chineke ụta so ihe anyị nwa ụnụ ya na-agwakwa ụnụ nwa mụrụ ya bụ ụnụ sorry ndo onye ọbụla chara that's it, no? That's it. So, let me know. Because I have a dog. I can actually get live for game. Yagazie, Upul into Bianco, I come. Thank you. Thank you.
Jerry. Man of God. Just go. One like this. But halfway back. Udah bota, mana bota? The Honorable Ebenezer Ketazo, I love that Jebu, I love Chile Gay, Nagazie. Thank you. Biko tata, anyị shi nke onye nchiri ya zere. Nọ tata ka a na-eme ncheta ya, lọla ruru akwakwa ibe nne ya. Anyị shi ụmụnna, mụnye mụ ụlọ diwe, ma ndị o metụtara, ọ mmadụ niile ka o metụtara, anyị shi onye ọla die, likwe niile ekele ụzụ. Wole ekele onye ọbụla, shila mmemme ebidowokwa. Anyị na-ekenye ndụ nke nka n'ụzọ abịa laghachi Lord Jehova na-ehutega ha la Jehova ya gozi ihe niile a na-eme ebe a ọ gaa na ntụziaka ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị.
everyone is in the law and talk about fire. Come on, darling. You're welcome. I'll be able to come. Okay, no. I got okay, what did you want to go? No. Right. I got one. Okay. Mama. So, when I'm full of detail, full of energy, we have to figure out what's on my whole room, the other thing. So, what's your mother have for your mother? So, all of them, I'm on your head. Airport, your brother. Because the wrong market by home. So, this is pork meat. Pork meat with oba. No, this is beautiful. If I can't do free, they make it. Hey, you know, it's a look. I'm telling you.
so much. Make a rich hotel and come back. Oh, after swimming, What we are getting now, I met Anna when you go to it. How will we get it? Agak kayak apa saja yang paling bikin. Pasal nunggu aja. Bunuh agak wibe ho. Oke shot. Oke. Nah, so kayak itu kan. Oke. Mr. Kaladume. Oke, oke. Mama ekene ngi butono jibon. Oh, good afternoon. Biko anya kam kene. Ina ekene Ngozi Uzomechi na ni Aladume. Ekene mbio. Oga degi na mma. Biko man ko haneze mara obigi na obibia onu bia no bastata. Ihe mere onu ji wee bịa. Okay. Ihe mere anyị ji wee bịa anyị lose oga anyị nwanyị. Mbụ Mrs. Edna ni Mbaekwe. Ọ na-ewute anyị otu oga anyị si rapụ so sudden. Anyị na-asị ka Chineke na mkpụrụ obi ya na ndokwa. Amen. Ego boze ekene gị o. Wee na-asị ka unu hafụ ịkwa dịka ndị na-enwere olileanya n'ịma na igwe niile na-aga n'ụzọ. Anyị nwere ezigbote ọgbụgba ama n'isi ya. Many people gbara ezigbo ọgbụgba ama si na ọ wee ezigbo mmadụ. Anyị wee na-ekpekpe na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Ka ihe na Chineke ka o mere ezinụlọ a amekwa arụ mkpụrụ obi ha. Ana m ayọ Chineke mbụ Mrs. Edna ka Chineke na-alụ mkpụrụ obi ya na ndokwa wee na-ayọkwa ezinụlọ Mr. Foster Mgbechi ogologo ndụ na arụ isi ike ihe nna ayọkwa ekene gị kedu aha na-etu gị etu oke ụmụnne m na-etu Madam D Igbo's na-ekene gị ana m ekwu gị ekene ifi Aladume si m kene gị wee na-asị gị na ọ ga-adị gị na mma wee na-asị na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwụ enu anyị fọrọ mbụrụ mgba wee sị n'ụlọ izu ka emee na-asị m jidekuru jiri ọ ga-adị na mma n'aha Jizọs onye kpekpe na-asa Jehova ga-esite na njem anụ wee merụ unu amara ọ ga-enye unu ịfụnanya zuru oke mmepe ụzọ ife ọ bụ ife dị okwu na ezinụlọ na-enwetabeghị unu ga-enweta ya n'aha Jizọs ekene gị Just like about 2 years time before, after that time, guys, I couldn't look at that place. I asked somebody to say, back up from that place. Okay, from Travel State. That of the dawn now. Okay.
Good evening, sir. Good evening, sir. No. Welcome. Oh, no. Back. Look back. Look back to so happy now. This like it. Oh, my foot is for back. Do 60 years. 60 years. What am I on the way? Go sit down, drink the blood sit down. No. Okay. Caraca, Rotaro. Parece muito.
He come to say only me now the video for you. Only me now you see. No be only you. If I do to video, they don't show your video me. Na so na the work I do. This guy. If you see me, they do to show your video me. Oh, for the film na moto. I'm a lot for the film. Who's man is into kitchen photo? Ah, that's a channel. Running is more than anything.
Oh, bye bye now. Thank you. What about the master's guy? I did this man. Hello? Yeah, hello. Okay. Because when one man here is here. Who are you? I want you to come here now. They are coming. What you talking? You are young people now. They are young people now. So this is a chance.
I'm very tired. Ozor.